nke na-ese siga bụ onye nkụ. Akwụna nke na-ese siga bụ onye nkụ. Ihe m na-agwa gị bụ ihe m na-akara gị nụ. Ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo, anyị na-ekene ụnụ. Anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata, na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo. Anyị nwawo ndị si n'eluigwe gbadata. Anyị nwasị ka ndị bịara anyị ndebe anyị ozi ọma nke si n'igwe bịa. Anyị bụ ama nke si n'igwe wee bịa, ama nke si n'igwe wee bịa ka anyị bụ wee bịa. Ama nke si n'igwe bịa ka anyị bụ. Anyị bụ ama nke si n'igwe wee bịa, day and night. Ya anaghị arahụ n'abalị nke anyị ji arahụ nke ehihie. Enwere ndị ji ego, nwere ego oyibo n'ụwa, were amamihe wee gbaa ya aka. Nwanna ya were m ya, ihe anaghị esiri anyị ike. Anyị awụghị ndị ụbịam. Ihe anaghị esiri anyị ike, jekwe jụọ ese bụ na ịmaghị ije mara. Anyị nwawo the first people jekwuru European government privately, ọ bụrụ maka freedom fighting, no, private, for interest of our own people at heart. Because anyị chọrọ ka ụmụnne anyị, mgbe ọwụ na ndebe anyị gere m ntị 2014, I draft a map, road map to prevent these killings today. Ọwụ na ha ga-ekwu eziokwu, let them say it. Here in Barcelona, I draft a map, call them all, gwa ha ka anyị ga-esi wee mee this implement 2013. Gwa ha na ozu agwaghị akwa nwere consequence. I told them that ozu agwaghị akwa nwere consequence, but o si ebe a baa, o si ebe a pụọ. Today, go and nwanne, with one solution you can solve a million problems. With one solution, with one single solution, ị nwere ike solve 1 million problems. Small thing. Nsogbu Igbo, one thing now, ihe mmadụ na-amaghị karịrị ya. This thing I say every day, or if you go contrary or direct, you were right nwanne, because it's a free world. Onye ọbụla ka onye ha ka uche ya. Enwere ụlọ enu nwere staircase, enwere floor 1, nwee floor 2, nwee floor 3, 4, 5, 6. Enwere ndị bụ 13 story buildings, nwee ndị bụ 20 story buildings. Each building bụ a level. Each building bụ a level, just like human being. So see it that way. Ị maghị arụ telefon, enwe ndị ma arụnụ. Ị maghị arụ moto, enwe ndị ma arụnụ. Ị maghị arụ kọmputa, enwe ndị ma arụnụ. And ị maghị arụ plane, enwe ndị ma arụnụ. That means ndị agha ma arụ ya, enwere ihe ha ma ị na-amaghị. O nwere ihe ngị nwa ma ha na-amaghị, because mmadụ agaghị ogologo gaghị mkpụmkpụ. Ịghọtago? So but one thing ndị be anyị ga-ama bụ na anyanwụ ahụ ifuru n'elu, anyanwụ ahụ gasịa n'elu ahụ, ọba na n'abalị, ọba n'ime anị, ya bụ na ọ nwụọna.
anyanwụ anwụọ na ọnwa apụta, ọnwene ịghọtago, ọnwụnwa apụta. Ọ sị na ọnwụnwa bịa ọ dịka ụwa gasịa. So n'abalị means ọnwụnwa. That's why ndị ori ji abalị aga. Ihe ọbụla na-eme na ihe ọjọọ n'abalị ka o ji eme. So now ọ bụrụ na ifili na gị nwa dị ndụ, that's why ihe m ji agwa gị ihe ahụ anaghị m agwa gị ka ị mara ya, n'ọwụ ka ị mara your problems, ọwụ ka ị mara ihe m na-ekwu, because ị nwere ike uche gị erughị that side, ị gaghị aghọta nwunye. Mana mara na anything ọbụla mere n'ụwa is not new. Onwere ihe dị new. Nọ nso bịara here. If you go and check my village, check my birthday, you know why I am here talking this thing. Every movement ọbụla, call it Biafra, call it Igbo, call it Europeans, call it football star, enwere reason why eji wee choose Messi for that position. And they watch ya Jesse, a na-enye ha Jesse based on number, because ndị ahụ ma ihe m na-akọ. So one thing ndị be anyị ga-ama bụ na o nwere something na-emenụ in surprise. No, nothing happens for surprise. No. Ndị Igbo si na kedu ihe nwa na-eme ka ozu a na-agwa gị akwa. Ndị Igbo si kedu ihe onye a na-eme ka ozu a na-agwa gị akwa. That thing means something. Government na-eme law. How lawmakers. Government means lawmakers. Law means something to control, because to govern the mind. At the same time, you must govern the body. Then church is to govern the mind. Government is to govern the body. That is mind and the body. Now, church you don't have of your own, because you have your own religion, which you misinterpret because you don't know the consequence. Because that's no onye iberibe amaghị mgbe o ji aka emerụ onwe ya ahụ. So imagine the role religion na-play. Imagine. That is why eji wee hapụ the ọdịnala Igbo ọ na n'iyi. Ihe nara n'iyi bụ ihe nara n'iyi, ihe mmiri riri. Iyi wu mmiri. Ịghọtago, iyi wu mmiri, mmiri bụ ihe mmiri riri, ihe nara n'iyi bụ ihe mmiri riri, ihe nara n'iyi. So imesi na ịnụ ka mmadụ na n'iyi asị na mmiri erigo onye, ọ mmiri bụ ihe ririe. Ọkụ na-agbagbu mmadụ, mmiri na-eri mmadụ, ala na-etigbu mmadụ. Nke ọbụla ị gaghị asị ọkụ tigbukwe gị. Ị gaghị asị ọkụ tigbukwe gị. Ị ga-asị ọkụ gbagbukwe gị. Ị gaghị asị mmiri tigbukwe gị. Ị ga-asị mmiri rikwe gị. Ị ghọtago? So life nwere ihe ọbụla ka o si akpa agwa n'ụdị nke nwere ihe ọ na-arụ. Ọwụ ndị be anyị ji aka ha ma onwe ha. Number 1, agwara m unu about ntọala Igbo. Before ntọala Igbo, ị ga-enwe akara aka. Ịghọtago? Maka na akara aka kere ebe a ga-enye gị akara aka, a ga-enye gị akara aka site na nta akara. Because nta akara bụ ịta akara. Inekwa n'anya ifu ka akara na-adị. Oriri dị asọ. Ịghọtago? Aṅara ya n'ọkụ, aṅara akara n'ọkụ, ọ chaa chakị n'ọkụ. Ewedịrị binsi, machaa binsi, kwụọ binsi, wee bịa mee akara. Kwụọ process ọ gara. A na-akpụ ya in science transmutation, to transmute. And ị na-anya na binsi ahụ ị ga-afụ na ọ dị ka nwa nọ na embryo, nwa nọ na-akpa nwa. Ị na-anya fụ binsi ọ dị ka nwa nọ na-akpa nwa. Go and check it. That is a child in embryo. Asị gị na every human being was born with sin, original sin. That is why nwa ha ji wee go through that process before erie ya erie. You got to go before you taa dị akara, ị ga-aga that process. So now, ndị nwụrụ anwụ n'ala Igbo, ndị nwụrụ anwụ, ị maghị na ọ bụrụ na ị nwụọ na ndị Igbo si na onye nyụsie nsi ụzọ oju ejiji. Ị jụghị onwe gị kedu ihe itisi inu na ndị Igbo na-atụ dị. Asị na ilu ihe ndị mmanụ ndị Igbo ji eri ji. Ọkwa ihe unu kwuru ya. Ihe anyị nwawo ndị ndozi ọdịnala na-asụ asụsụ anyị na-asụ n'eluigwe wee baa uru. Ya na ha asụ Igbo. Anyị wụ ndị Igbo na-asụ ịba uru. Ndị kwere n'ihe otu kwuru bụ Igbo ịba uru ka ha na-asụ, ha na ha asụ Igbo. Ịghọtago? Because onye ọbụla nwere right to choose ihe ọ chọrọ ịbụ n'ụwa. Ihe ọbụla ị chọrọ ịbụ, ị ga-eji aka gị choose onwe. Nobody will force you to choose anything.
but anyị nwa na onwe anyị we identify with that judicial system of life. The judicial system of life we associate with. So asị na efi na-enweghị ọdụdụ chie na atụrụ ya ijiji. Isi na ndị ugwu na-akpọrị gị, ndị ugwu achigo for 57 years, njuzie gị kedu achievement ha? Isi m no achievement, but you want to be like them. You want to be like somebody that chiala for 57 years without achievement. Ị chọrọ ịdị ka ya. Leele onye ị na-akọpị, that means ebe ahụ ụzọ adịrị ya come out from there. Ka ije n'ubi onye anyị gara. So n'ala Igbo, ozu a na-akwa gị akwa dịka m na-ege ntị, because ngwasịa gị destiny, if you like you replicate them in your life, your society is up to you. Mana anyị nwa na onwe anyị wụ ndị ndozi ọdịda, ndị si n'eluigwe bịa. Amadioha gwara anyị ihe anyị ga-eme n'ụwa. Amadioha gwara anyị n'eluigwe si anyị n'ụwa, my will, I wrote a will on earth. Ndị Igbo nwere ihe a na-akpọ ichi echichi, but today ndị mmadụ ga-aga n'aka ndị ọrụ anụ, amagha m ndị warranty nonsense, enye ha ego, ekpube ha okpu n'isi. Nsogbu adịghị. Ihe nwoke nyere ibie n'ụwa bụ nna jidere m. Ihe nwoke nyere ibie bụ gịnị? Nna jidere m. Nsogbu adịghị. Mana mara amara na imesia ihe ahụ ị na-eme ụmụ gị, because ụmụ gị wụ ngụnwa, ọwụ ụmụ gị mụrụ ya ihe ị mụrụ, because asị na ihe agwọ mụrụ ga-eto ogologo. Ịghọtara? Then ọ bụrụ na ichisie echichi ya, ị mara ihe Amadioha enwe ihe ọ gwara gị, echichi ahụ ichiri jikwere eme gị, iji eme gị. Ị bịara ka ị gwa ndị mmadụ ka isi kpata ego, esitubego ọnwa na-etiri ọra. Ọnwa na-etiri ọra nọ na gịnị mere? Nwanne lee anya, ndị Igbo sị gị ka onye si eme ka ekwesị akpọ ya. Ime ka ọnwa na-etiri ọra, ndị mmadụ akpọba gị ọnwa na-etiri ọra, ndị mmadụ akpọba gị ọnwa. Ịghọtago? Mana ọ bụrụ na ije nye mmadụ ego si ya tube gị ọnwa na-etiri ọra, nsogbu adịghị. Ihe Igbo bụ isi kpuru ọra, ọra kpuru iti ka ịwụ. Ịma ihe njigwa gị ya, ihe ọbụla ndị Igbo nwere n'afa nwere isi ngwa ha ji tinye. Ihe ọbụla ha tinyere n'afa, ọkwa ifuru ichi echichi, ọkwa ifuru nsọ nwaanyị, ọkwa ifuru ikuchi nwaanyị, ọkwa ifuru ibi ugwu, ihe niile a bụ onwere gwantene. Ibi ugwu ka mgbuwa ihe maka o mepuo m n'afọ. Ibi ugwu simple means no prostitute. Sorry, ibi ugwu simple means ọgbapụna m n'isi dọga mechitere nke nchọrọ ikwu ụgwọ isi nwaanyị. Ịkwụ ụgwọ isi nwaanyị simple means no prostitute. Ịghọtago? Because ị gaghị ịkpọrọ ha nwaanyị kwụọ ya ụgwọ, ịba na ụgwọ nwaanyị ahụ ịkwụrụ ụgwọ ụgwọ akwụna akwụna, and ọ will go slave to that man. Ịghọta? So ndị Igbo, ihe ndị Igbo nyere gị, sometimes ụ na-ama ha ndị Igbo nwere ka ndị Igbo nwere ka esi edebe okwu. A na-edebe okwu edebe, anaghị ekwu ya ekwu. Ndị Igbo na-edebe okwu edebe. Ọ sị gị no prostitution. Ịghọtara? Then ọ sị gị ikuchi nwaanyị na ị ga-anụrịrị nwaanyị anụ, ị gaghị ekuchi, ị ga-anụ ya anụ, ị ga-akwụ ụgwọ ya. Ịghọta? Ịgwọ ya bụrụ ego. Ego Igbo ejighị ego anụ nwaanyị. E nwere ihe ị kwesịrị iweta asị onye Igbo, because iwu di means master. That means you master go knowledge. So that knowledge anyị tinyere na culture. So ị bịaba iweta those things bịa. Mgbe aha nwoke aha fọrọ gị ka eji ihe aha bịa, ọ ma na ewu master. That means nwa ya agaghị ahụ ahịa. But mba, unu ga-abụ 100 tubers of yam, obi akwa, isi akwa, mmanụ. Sọsọ ihe ọ fọziri moto, onye nụsịa nwaanyị ọda ogbenye. Onye nụsịa nwaanyị ọda ogbenye. Now, all these things, no achievement, because there is a will. Amadioha nyere anyị will. What we should do and what we should not do. This will, we have it. Ndozi ọdịnala jiri will. Because why nwere ihe ji wee nye, enwere onye ọbụla nwere mission. M gwara unu before. Enye ndị ebe a, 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 enye ndị ebe a.
nnukwu mmọnwụ ga-agba enu oti Amadioha bụ nnukwu mmọnwụ. So ihe unu na-eme today, I said it every day, once ị gara ama afara ị ga-enweta ama Igbo. There is no order. There is no order. Once ị gafere ama afara ị ga-enweta ama Igbo. Ọ ka bụrụ ilu. Once ị gara ama afara ị ga-enweta ama Igbo. Ịghọtago? Ama m ihe merenụ. That's why if ajighị m ekwu maka Biafra, but because enwere something ị naghị afụ, enwere something you people don't see, we see. Anyị na-afụ fa. Before something eme, anyị na-afụ ihe megoro 1000 good years ago, even 1000 to come. I can tell you the reason why there is Biafra, the reason why there is Nigeria, the reason why there is Africa. Because we have crude oil, and we have refined oil, and we have gold, and we have diamonds. You got to go. Everything must go under purification. Everything must go under fire. Everything must go under fire. Ozu akwa gị akwa agabeghị through fire. So the ozu a ga-akwa ya akwa. You got that? Ozu a ga-akwa ozu a, ọ bụrụ na ịkwa gị ozu. That is why, because you don't understand your culture. Culture abụrụ maka ndị nkịtị. Culture abụrụ maka ndị nkịtị. Culture is to maintain harmony. Because each and culture for merimerize. No. Merimerize dị mma iji akpọnyere ndụ aka, mana ọ bụrụ ọfọ ihe ndị iberibe. Iche na ịkwa ozu bụ apụta egbu efi 300 na ya akwa ozu. So igbu efi 300 bụ ịkwa ozu, a sị ga ịkwa ozu. Ka ezi ihe mere ndị Igbo ji si ozu a na-akwa ha akwa na-enye nsogbu. Ichere ndị mmụọ. So ndị a na-egbo mmadụ egbe na street na ọ bụrụ na ndị mmụọ na-apụta, why na ha eje gbuo ndị akpọgburu ha? Ọ bụrụ na ndị mmụọ na-apụta, ọwụ na igbu hụrụ nna gị efi ọbịa gbusie everybody. Nwanne, these people na-agbagbu mmadụ na ọwụ na datin na-ekwu bụ eziokwu, why na ọ gaghị gbusie ndị agha gburu ha? Why na ọ pụtazi igbuo ndị agburu ha? Nwanne, gbuo n'onwe gị eziokwu na ọ sị na vileji anyị enwere ndị ma emeghe ya abido famili ha anwụsịba. Nwanne, jee jụọ ndị vileji ụnụ ihe na-eme ha, abụghị nna gị na-egbu ha. Gaa jụọ some ndị village unu something dị wrong somewhere, ọ bụrụ datin na-eme. Ihe anyị ji wee kwuo ihe anyị kwuru maka ịkwa ozu, ọ mmadụ ka a na-agbazi unu. Ọ mmadụ ka a na-agbazi unu. Nwanne, ịnyụchie nsị ụzọ ị ga-ezu ijiji. Ana Igbo enweghị mmụọ jekede, Nigeria enweghị mmụọ jekede, Africa enweghị mmụọ jekede. Agwana m ụlọ ihe everyday. Enweghị ndị isi ojii nwekị ike dị mma. Enweghị ndị isi ojii na-adị mma. Why? Because ndị isi ojii na America, ọ bụ ha nwe American system, and they are not integrated in American system because ha believe that na they have been marginalized. You got to go. So now ọ chụpụrụ onwe n'ụbọchị n'ụgbọelu gị. Now one thing ha ga-eji ghara ịdị mma bụ na because na-agwa unu something, achọrọ m ka unu na-anụ ya ọfụma, so that next time ị pụọ n'ụzọ na-ekwu ị mara ihe ị ga-ekwu. Everybody ka ịfụrụ body mmadụ ị na-afụ, anybody ọbụla ịfụrụ ọwụ injin. This body ya kejikwa ya body means engine. That's what is body language. Body na-asụ asụ. Ọ sị na body language ya egosiri, that means body nwere ihe ọzọ ọ na-eme na-abụghị sịsọ body. So this body of ndị ojii nwere a certain vibration ọ nọ na ya. O nwere a certain vibration ọ na-vibrate. O nwere a certain frequency. This oji mere gị ji eji oji because color is a vibration. Color is a vibration. So ị were this American system tinye na onye ojii, ọ gaghị aba. You are just trying to square a cycle. Ndị ọcha ma this thing. But ọ bụghị their responsibility to tell you. Ọ bụghị their responsibility. That's why ha ji wee were onye ọcha wee mee Christ, because that is the focus, the object they focus on. Because ụwa ihe ọ bụla ị kpọrọ nkịta gị ka ọ ga-aza. Ha bụ the westerners. The westerners bụ the
fall of the moon and fall of the sun, anyanwụ adago, you got go. So all reduce go in vibration. Then that is why their system dey like that. Onye ojii agaghị emenwe absorb that system because enwere external nwee internal. That is why ndị ọcha na-egbu ndị ojii na America always because of this thing na-agwa gị. Because inside of onye ojii is not constituted, but America external nwere constitution is constituted. So problem of ndị ojii bụ inner evolution, or external evolution. Ndị ojii nwere problem of inner evolution. That is the problem because a gwara gị na everything is started from evolution. Kedu mgbe sayensị gwara gị sị gị na enwere evolution ifu na onye ojii nọ na azụ onye ọcha nọ n'ihu? That means ọ na-agwa gị na onye a adịbeghị evolve. Ọ bụrụ about your color, ọ bụ about interior. Because enwere ụzụ kpụrụ gị, enwere ụzụ kpụrụ gị, ụzụ aha kpụrụ gị bụ ihe ịlakịrị. Ọ bụrụ na enwere one single country ndị ojii ji information ha, gwa m, I will stop. Ọ bụrụ na enwere ndị ojii ọbụla ji dia information, ịgwa m mmeche ihe m na-ekwu. That is where the problem, because ị ga-efe na why ndị America ji wee na-asị na black life matter na America. In America they are ebe ahụ America wụ asị na American dream. Onye ọbụla chọrọ ịga that place gbuo ozu. Ndị ojii si na Europe gaa si Africa gaa Europe gwuo mmiri, masịa mmiri ruo Europe, o ruo ebe ahụ omeme Biafra ka ọ gaa Africa. Kezi iji wepụta for Africa before? Why did you left Africa? If you reach England after 20 years, you're talking about Biafra. Why did you left Africa? You can see in Nigeria now. If Africa, you love Africa so much, why did you left America? 20 years in America, you're talking about freedom fighting. Ka onye jigi na America. O nwere onye jigi na America? No. You see, nke a kwuo Nigeria. He's from Nigeria. The same thing. American people. American people, nke a bụzi ndị Nigeria. American people the other side. O say gị black life matter. Black freedom, black movement. The same inside America. Man, that means there is something wrong somewhere. You got to go. That means there is something wrong somewhere because it's not although possible na onye ojii Africa. O nwere ụlọ. He have a house, a big house, $1 million house. He have a big car, nnukwu moto buru ibu, nnukwu moto. Ọ bụ medical doctor, ọ bụ lawyer. Onye enwere ihe ọla akịrị na ndụ ya. Then what is the problem? What is the problem? That is the ihe na-agwa gị na. Ịghọtago? Akwabeghị dị ozu akwa. A ga-akwarịrị ozu, a sị ya na-akwa mma, ndụ nwa mkpi a na-eto ogologo, a na-akwa mma. Nwanne onweghị onye ojii ga-abụ if you have highest o nweta ego na politics after ka o gbusiri mmadụ nweta ego. England ganye dị ego na bank ndị England ọ na bank ndị Swiss. Ọ bụ destiny or because of destiny ego ahụ ọ gaghị eri ya. Nwa ya pụtakwa gosi akwụkwọ ọ nweta ọrụ na England, ọ nweta ọrụ na America. Or because of destiny ka iji gbusie ndị mmadụ buru ego. I promise you here that man buru ego ahụ will come back and meet the same person, the same people. O buru ego ha, the person will shot him dead on the street in the cold blood. All of you will come and say, hey, innocent person die. Innocent person. Onye a bụ onye gburu onye a n'ụwa nke mbụ. Life never do nonsense. Mana aka nri kwụọ aka ekpe. Ọ sị gị aka nri kwụọ aka ekpe. Aka ekpe bụ the past. Aka ekpe bụ the past. Aka nri bụ the future. Ife ilie na ịgbanarịgo, ị ga-ezu ijiji. Ị ga-abịakwa ụwa ọzọ gaa na the same village onye ahụ i gburu ọ bịakwa gbukwe gị. You got to the same thing. That is life will balance. Life means judicial. Life means balance, equity and justice. So if you, that's why ị gaa na nga, ị gaa nga o nwere ya na-akpọ good conduct. Once ị nwere good conduct, nga gị will not last. Go and do your own research. Once ị nwere good conduct, nga gị will not last. Go and do your own research. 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 Go and do your own research.
Your prison life is one. There is no how life will stay 9 months in his stomach, in the belly, just to be nonsense, be useless. How do you just think that life will spend 9 months to create a human being to be useless? That means there is something you don't understand. There is something you never understand. You must understand that your body is a machine, complete machine. Ihe ga-ajụzi onwe gị bụ na what am I going to do with this machine? Ndị ojii must come to ndozi ọdịnala. Every black man, you must come here to have your way. It's a must. You don't have option unless you mechọrọ na n'iyi. You nweghị option. You must come here to have your way. Understand your way and go. We don't ask you to follow us. Where are you following us to? We don't follow us to anywhere. Come here, we tell you what is happening. Life nwere eke, orie, afọ, nkwọ. Obi gị gbara mkpị n'anụ. Iweta ọjị, iweta obi gị, inene ya. Ọ gbara mkpị nọ. Ọjị gbara ịnọ. Ọjị ihe na-eji oji, obi gị is blind. Ja ka ndị ụka ji wee see picture nwa bekee. Picture nwa bekee se picture nwa bekee were ọkụ tinye n'obi ya. Ọ bete aka n'isi ya, ọ debere gị afụ aka n'obi ya, otu a debere gị afụ aka n'enu n'isi ya. Nke destiny ihe a bụ nsị, heart bụ nsị. Ọ bụ nsị n'ike, ebe aha ka ihe ọjọọ niile na-eme n'ụwa si. Ndị Igbo si ga obi ajọ ka ụnya afọ ọtara ya mmiri. Bọtụ ndị be anya aghọtaghị. Kwa ozu akwa nwanne. Your body, ịkwa moto, na-asị ịkwa moto kwa moto aka. Your body bụ engine. Ọ na-ịchọghị bi na a nice society. You don't want to have a future. You don't want to have a children with future. One guy yesterday, I met one of my old friend yesterday. So it's unfortunate. Osimo ndị Hausa na-eme nka na-eme ha. Nsị ya nwanne na do you believe in God? Because mmanụ on the ụka. Do you believe in God? Nsị ya, but do you believe in that? You believe in God for what reason? I believe in God. I believe in God. Nsị ya, but ka ekwene ka iji feel na human being nwere ike ị na-eme gị ihe ọjọọ ma ọ bụ na i believe in God. So nkịtị nsị a na-anya na problem anyị ebughị about ma ndị Hausa ọ na-eme ihe ọma, ha na-eme ihe ọma. Ị ga-ajụgodo onwe gị ka e condition ndị Hausa. Ndị a bụ ndị na-eji okwu si Meduguri wee gbadata ha n'Igbo. Okwu onweghị ebe ị ga-esi wee judge nwụọ ndị a na their life is better than your life. Onweghị nowhere. If you use your sense, because you use your heart, use your sense. Enwere ebe ndị Hausa ti wee kara ndị Igbo mma? The answer is no. So what is the accusation for? Because na ha na-achị, that means all out of jealousy and envy. Ọ bụghị out of because na ha ka gị mma. Ha ka ha gị mma. Go to Ugwu Hausa, go to Igbo land and see who be better is. If you go to Ugwu Hausa, ndị na-enwere chop n'Ugwu Hausa, the whole money, the whole economy. Even Buhari said the Nigeria economy is held by ndị Igbo. He said it. So isi na mmadụ ịkpọrọ mmadụ asị, but to judge go your life and the person ịkpọrọ asị will make no sense. So that means your accusation will make sense. Isi na ha hate you so much. After you are doing all these things, our people, 8 million of ndị Igbo n'Ugwu Hausa, 8 million, they never kill them. Yoruba, more than 50 million of Igbo people nọ na Yoruba land. More than 50 million in Yoruba land, all Yoruba land all together. More than even Yoruba people. Nothing happened to them. So how are you going to tell this thing to God? If you want to complain to God, how are you going to? Because if you want to bring justice, you come with equity. Because you don't use your mind to think, you use your heart to think.
Go and tell God that Nigeria is doing you evil. God will ask you how many Igbos are in the north. God will ask you how many Igbos are in Yoruba land. So if these people hate you, so you are talking about, but this large number agaghị anọ there, because Yoruba and the Hausa people anọghị n'Igbo land in large number. They are not. N'ugwu Hausa enwere eze ndị Igbo na Kano, eze ndị Igbo na Meduguri, eze ndị Igbo na Kafenchan. Yoruba land enwere eze ndị Igbo na Lagos, eze ndị Igbo na Munchi, eze ndị Igbo na ahịa, eze ndị Igbo na ebe ahụ. But tomorrow if you have emir of Onitsha, you see na they want to Islamize you. You got that? This thing is going, what you are going to tell the God, oh, I'm telling you how you are going to go and complain to God. You see why I told you that our people, that ụka ahụ ha na-eje, this ụka ha na-eje ọdụrụ ha mma n'isi. Ụka ahụ anaghị eme ha ezigbo ihe, because you say you worship God and you are doing opposite. Okay, now ngwazie the guy, that guy na-ekwu ihe a ihe m gwara ya. Nsi a na Amadioha bunyere anyị iwu n'eluigwe. Ịma ihe ọ gwara m, ọ sị m chere ka ya bịa. Ozugbo ahụ m nụrụ Amadioha kpam ọwa. Ozugbo ahụ m kwughara na Amadioha nyere anyị iwu n'eluigwe, o chere dị ka nkọwarị ya iwu ahụ, ọ pụọ ọsọ. Ụkwụ apụọ ya ọsọ. Ọkwa onye ahụ ọ sị ya chọrọ ana Igbo, mana ọ chọghị ihe dị Igbo n'ime. You want the land, but you don't want the owner of the land. M ga-ajụgodi ndị Igbo ajụjụ. Ịmụọ nwa if you have a child and your child disown you, ịjụọ ndị Igbo sị gị na everybody have their God. What is God? Nonsense. What is God? Every village, God, you are worshiping idol, fool. Which God? So you have many gods in this world. Eh? Everybody have their God. Now look at your mad. You just leave your own ancestors and go and worship idols. See, everybody have their. They just make up one thing and call it God. Okay, today now, people nelochi. People nelochi. Olochi, odosa. Oluzie the same person nwụọ bịakwa ụwa ọzọ. Ọ gaparachie. The same person ga-apụta na Facebook. See, you know, our ancestors did. What he did yesterday in last life, he come here again trying to convince us that our ancestors nelochi. But onye nwanụrụ dachi ahụ before. He brought idol. Asị na onye nchie nzuzo jujiji. Ihe ọ dasara ka ọ bịa bụrụkwa ihe ọ dasara. Ihe ọ dasara ka ọ bịa bụrụ ihe ọ metiri bụ ọpụta esi unu na your ancestors na-eme nka. Nwanne ilochi bụ Igbo language. That is not the case. Gịnị bụ ilochi? That is the question. All because of onye a butere idol dosa. Amadioha simple means ama, di, and the oha. If you go in everything about life, whether of an atomic reaction, or say proton, neutron, and electron, or say na nke ịtọ ka ihe na-atọ, always 3. If you want to go to power of life, it will tell you the same thing: energy, frequency, and vibration. So it's about 3. So if you hear Amadioha, we are talking about 3 forces that created life: Ama, Di, and Oha. This is the 3 principles that make up every living thing you see. And mba ị ga-bụrụ ihe apịrị apị n'efe just ka ị wee dịkwa against ndị ndozi ọdịnala. Ọ ndị ndozi ọdịnala nwe Amadioha, ọ bụ anyị nwe hibere ya anya ma ihe ọ the way anyị nwe because of na if you something you observe by yourself. This thing, God about something you have something you have to tell somebody. No. God is witness. Believe is you believe because you believe. You gotta go. Ekwere m na agreement. Oh, because of name my home. Because you agree. Then for you to understand, you must be a living witness. The same way, isi wee sị na ihe ọ bụla ị na-eme, I believe na ịma ihe ị na-eme. But ọ nwere onye ka gị mara ihe, mana ihe ahụ ị na-eme nwere isi. You gotta go. Ihe ọ bụla ị na-eme n'ụwa, I believe n'ụta. Nwanne enweghị mgbe m nọ na seminarị na-agụ akwụkwọ, onweghị mgbe m ji mara na m ga-emesịa na-ekwu maka ntọala ma ọdịnala Igbo. I never even believe. Ịgwa m ya sef enwere ike gbagha aka ntị there because I was very very stubborn. Ịgwa m mgbe m na-aga seminarị na m ga-emesịa
na-ekwu I will slap you, come on, get out here. Gịnị ka ị na-akọ? But today it's not about money. Ndị a niile nwere ego, you will see them, ihe a na-eshow bụ their money and their large lifestyle. Ndị a nwere uru ha ga-abara gị. Kedu uru ndị a nwere? Ọwụ ndị a bụ ndị unu na-praise, you praise them. Enweghị uru ha nwere ike ịbara gị na ndụ gị. Enweghị uru ha ga-abara gị. Ha dey show you their large lifestyles. Onye mmiri na-eri. Onwego Bill Gates ọ na-eshow ụlọ ya. Onwegoro onye ifuru nwere ihe ọ na-arụ pụta na Facebook na-eshow beye ka ọ na-egosi gị how rich he is. Nonsensical life. This is ihe awụ ndị unu na-achọ ịdị ka ha. This is what you copy. Do you want to be like? Chọba na Facebook egosi anyị how rich you. Rich of what? Nwanne, there is knowledge, there is power, there is wealth, and there is rich. Rich will number 4. Ka ndị mmadụ ji anya isi na Facebook, in social media. If you go to London, all of you will walk on the street with the slippers, with the shoe. You put on Facebook and Nigeria, you know, go see how powerful and rich. If you are here in Spain, nobody know you, nobody cares about you. Who are you? Guy Germany, nobody cares about you because of you no na nonsense. Nonsense. Nwanne anya, there is only one thing. Ozu, a ga-akwa dị ozu. Onye ojii achọghị ịkwa onwe ya, ị ga-abịakwa here again na-ata ahụhụ. Life abra about life or death. Anytime you know na alahụ ụla n'ime abalị, you are unconscious. So we guarantee when you get to teach. Do you have any guarantee you get for tomorrow? You don't have any guarantee. Mmadụ nwụọ ịpụta, hey, yes, he died. Hey, ọ nwụọna ọkwa because ọ na-ekwu ihe a, ọ na-eme otu a, ya ka o ji nwụọ. N'abalị ahụ ị na-arahụ ụra, you don't guarantee your sleep because ị na-alahụ ụra abalị, you are unconscious. Ị mara ebe ị nọ. Ị nwere ike ịrịta agaghị etetezi dị. Ị na-ekwu nonsense. Ọnwụ abụrụ nothing because everybody will pass here until you become ready to go. Until your life is free from nonsense, you will come here again. So if you die today, yesterday or tomorrow, it doesn't make any sense. Yeah, depart. The earth means departure. About death. Energy can never die nor destroy. Energy does not die because where did the matter come out from the first place? Go. If I ask you now, how did the human being came out? You don't know. And then why you say they will die? What you don't know the source, how can you know the end? As it was in the beginning, is now, and ever shall be. Only one thing, if you want to escape the sufferings. Ndị Igbo sị gị, akọ, uche, echiche, amamihe, ihe ọma, ihe ọjọọ, ihe efu, afụfụ. O si gị n'aka. O si gị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka. O si anyị n'aka. O si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka. Ndị Igbo, ndị ndozi ọdịnala ga-akụziri unu. Ndị kwere n'ihe otu kwuru, anyị agaghị collect 1 naira from you. Our information worth millions. For people to enter our school, they will sell everything they have. Because it's one knowledge that you will become world-class human being. Our knowledge make you one-class human being. This is school. This is Ndozi Odinala school. Ọwụhụ school a na-aga anyhow. Anyị ga-enye ya ndị be anyị kwere n'ihe otu kwuru for free. But ndị ahụ na-ekweghị n'ihe otu kwuru, if they want to have it, 500 euro ọ gaghị enweta nwunye. 500 euro ọ chọọ hapụ. Anyị ọbịago be gị kwụrụ gị aka before sị gị nye anyị knowledge. Anyị akụga aka na main road gị dog gị before sị anyị ga-amamihe no. We want to show you that we know what's up. Anyị ga-enye ya ndị kwere n'ihe otu kwuru for free. They will become the rulers in your land. Na ihe anyị ji bịa gee ntị. Anyị ji nta akara education. Anyị ji ntọala tradition. Anyị ji ọdịnala religion.
anyị ji omenala culture, anyị ji akara aka commerce. Nwanne nwere onye ka anyị can you ị ga-anwa n'aka ịka anyị ihe anụ anyị ji ka ị ga-aka anyị. Ọ bụrụ na iji egwu ihe m gwara gị ihe a bụ anyị ji otu a ka esi bu ya n'eluigwe, otu a ka esi bunye anyị complete, otu a ka enu ha, otu a ka enu ha. O nwere n'ime nje ya gwa anyị enwere onye n'ime unu ji ya gwa anyị elephant is full for nothing, elephant is big, elephant buru ibu for nothing. Mbe were elephant buru ibu jije gbara chenji ya gbara adaeze. Mbe ji elephant nụ adaeze. Before us enwebeghị onye dị so pure to have this thing because we gave our heart. Obi anyị dị ọcha. Amadioha lesi anya dị ho Igbo niile worldwide. Ọbịa na Spain chere nwa ọkụkọ dịka m, nwanza dịka m nwa si m nwa m ọbịa, I have found you world take. There is good and evil. We choose good and we don't care about evil people. We only want good people. That's why we don't do anything with them. Evil people, we don't need you. We don't need your money. Good people, we need you. Even if you are ignorant, we don't care. We want the ignorant oneself. I achọghọ ndị ụka amamihe ebe a. I know pass myself. Okay, ha ji ga-eme. We don't need you. Anyị need only 12 men, disciples, bring Christianity the whole world. Millions of Christianity. Only one Jesus. Only one Jesus. And you doubt ndozi ọdịnala. Even the Biafra movement, only Nnamdi Kanu. Only Nnamdi Kanu. Biafra movement. Iwe na-ekwu maka a na-agwa gị ndozi ọdịnala, ị na-etuzugharị. Ihe awụkwa ndị ji ihe o. Anyị ngajikwa ihe o. Anyị nwawụkwa ndị Amadioha dunyere ọrụ. Anyị nwawụkwa ndị marazie onye nna ya dunyere oshi mara ihe ọ ga-eme. Mara ihe onye ndị Igbo adịghị mma today bụ lack of tradition. Mana anyị ji anyị si ka today na anyị ga-eje na Zimbabwe goro anyị nwanne 5 years ịbịa that place ọ na-abọbụl and shuffle. Ịbịa die ọ na-abọbụl and shuffle in 5 years only. Ọ na-abọbụl and shuffle. Nsị gị na anyị ga-arụ ala Igbo ọ bụ our investment. Anyị anaghị arụ ya ka ịba uru, mba, anyị na-arụ ya ka anị anyị dị mma. Not for you. Ndị nkịtị we go and work, we pay them. Anyị ga-akwụ ha ụgwọ, anyị ga-akwụ ha ụgwọ, kwụọ ha pension, kwụọ ha security because it's our duty. You got to go because ha rụọ isi aka ndị kwụọ aka ekpa kwụọ aka ndị ha kwụọ anyị rụọ ya arụ, anyị akwụọ ha ụgwọ. Ọ bụrụ about hate or love. No. If you try to rescue a drowning person or dog na mmiri, hapụ onye nwụrụ anwụ ka o ji aka ya na ya onwe ya. Nwa nwụrụ anwụ anwụgo. Onye ghọrọ ahịa aghọghọ ahịa enweghị uru ọ ga-aba. Onye ọbụla chọrọ ibu uru ga-eji aka ya sị na ya chọrọ ibu uru. Ọ chọbazi ebe uru dị. Ọ chọwa ebe uru dị ọfụzi uru. Mana ọ gwara onye nara n'iyi o nwere ihe ị ga-agwa ya ka o kwere. That is why nji gwa ndị be anyị look, ndozi ọdịnala bụ ama nke si n'igwe bịa. Don't try to convince anybody because next thing gị na ya enwebe nsogbu. Ka ị na-convince rie onye nwa n'idiri isi na ya chọrọ ihe dị otu a, iwe sị ya ngwa na-ewere. Enweghị m ike ime argument with anybody. Why am I arguing? Ihe ọbụla m na-ekwu ebe a bụ from our side, from our own perspective. Anaghị m agwa gị ka ị stop ihe ị na-eme ka ọ mere na-eje. I don't care. You got to go. You own your own life. What we do here is not to teach you, is to make you think. Ihe anyị na-eme bụ ka ị chere onwe gị uche. Ịkọta ichere ọ ị ga-eji uche meche. Mba nụnụ. Ị ga-eji uche gị wee chee. Ị ga-nke ọgịje aka gị akọta. Nwanne ndị Igbo si onye kote oburu, isi kote ebu ọgbawasị anya. You want to me and you to suffer. I'm telling you, from 2012 I started following our people. From 2014 I begin to tell them the consequence of lack of education, tradition and culture. The consequence, because all you have ihe eji akwa ozu. Na ọ bụrụ na ịkwaghị ozu, o nwere repercussion. Today now, our children 17 years, 18 years prefer ibu egbe
nwụọ than ịga skuul ọ sị gị na ego adịrọ die because unu na-aga na Facebook ndị zuchi ori gbasịa ama pụta na Facebook na-egosi large life na ya na-ebi ọfụma. Ị na-ebi ọfụma pụta na Facebook na achọghị onye na-ebi ọfụma ọrụ na Facebook achọghị. What are you doing on Facebook? Ihe dịrị gị mma ebe na Facebook ihe dịara gị mma ebe na Facebook na-egosi anyị na ihe dịara gị mma. That means there is something you lack. Enwere something, enwere ihe ike, enwere ihe lack because nwanne onye nọ ọfụma kwesịrị ịnọ na ya abịa na-eri ego. Unless me we teacher like anyị nwa because anyị nwa na-akụ azụ, anyị bụ ndị ọkụ azụ. You got to go so anyị na-akụ azụ ebe anyị na-azụ ka anyị na-akụ. Mana ọ bụghị azụ ọbụla ka a na-eri. Ọ bụghị ha nwere nke azụ anyị ga-eme ịkụta etekwa na mmiri. E nwere azụ ị ga-eme ịkụta ete ya na mmiri. Nwere nke ị ga-eme ịkụta ewere naba. Anyị nọ ebe a maka anyị na-akụ azụ. Mana ọ bụghị azụ niile. O nwere azụ nwere ọkpụkpụ ịdị ka irie ya ọkpụkpụ agbado gị. So anyị anaghị eri ụdị azụ ahụ. Ịghọtago? So anyị weta azụ, anyị apịchasịa ya, wepụsị ọkpụkpụ dị ya n'ime, ife anyị eribe. Nwanne ihe anyị bịara, our story will be tell forever and ever. The same way you tell about Christ, the same way you tell about Muhammad, the same way you tell about Shiva of Buddha, the same way you tell about Yeshua, the same way you talk about ndozi ọdịnala forever and ever. Mark it somewhere. Ịmabeghị ndị anyị bụ the same way you talk about these people ka ị ga-ekwu maka anyị. Ịmakwu ndị nwere ụdị information anyị nwere, we never talk about freedom fighting. No, because we say no injustice, we say no prejudice, we say no tribalism, and we say no racism. That is the foundation of growth and development anywhere in the world. Individually, people may do what they like because human mind, they are not in the same level. And when some people nwere ike act differently, they might be racist, they might be tribals individually because but foundation is different from individual. You have to differentiate them. You got to go. So you must differentiate foundation and people. You got to go. So anyị nwa represent the foundation, not people, because what we brought is very something big. Ọ bụrụ ihe ụmụazị. Ọgụ anyị na-anụ bụ ọgụ ime mmụọ because ọ mmụọ gị ji gị ndụ. You are alive today because of mmụọ gị, ọ bụrụ your body. Your body is rotten, smelling. Heat mee gị isi bụ isi. Ịrahụ ụra tete ịsa gị eze gị isi bụ isi. So your body is mess. Ikpo gị isi, ntutu gị erujuo gị ọnụ. Ịsa gị iru, anya gị atị anya eju everywhere. Ịnyụọ nsị hichaghị ike, ọsọ agba ma gị ma asa gị, ọsọ gị bụrụ perfect asa makarịcha n'ụwa. Ịnyụọ nsị bụrụ nsị n'ike, nwanne pụọ. Boys awa. The best asa makarịchara n'ụwa, nyụọ nsị bụrụ nsị n'ike, nwanne ọsọ agba. You got to go. So the most important place ị ga-eje ịrụ bụ ime mmụọ gị. And then ndị Igbo laid this foundation. Ndị Igbo brought this thing to life. How will we make ndị ọcha live best in the society? Our own people are fooling, wandering in the wilderness, simple because of arrogant. Ndị Igbo sị gị no arrogant. Because n'ime ntọala Igbo we have these things. Anyị nwere ya n'ime ntọala Igbo. Ịghọtago? Ọ dị. Ịmana n'iwu ala Igbo, iwu ala Igbo chapter 1 verse 1 ọ sị ga ịkpụ arụ ndị be anyị. In fact, this mindset of allegory egbugo ndị be anyị. Ọ sị ga onye gbuo mmadụ ọkpụ arụ, onye gbuo so igbuzie mmadụ ije gbuo ewu na ọkụkọ, nwanne igbuo na ihe ịtọ. Igburu mmadụ jekwe gbugbuo ewu wee kpụọ arụ ije gbuo ewu. Nwanne look at ihe na-akọ. Igburu mmadụ, igbu ọchụ, nwanne igbu ọchụ abụrụ igbu mmadụ. Igbu ọchụ wee merụrụ ala. Terrorism bụ igbu ọchụ. Terrorism bụ igbu ọchụ. Killing of innocent dị iche from terrorism. Terrorism bụ arụ igbu ọchụ.
terrorism. But ị na-eme today in the name of njụ oge isi na fight for freedom. Kedu ihe na-eterrorizere ndị mmadụ egburu ha? Your freedom bụ maka ị na-achọ, freedom gị ka ị na-achọ. Ka ị na-egbukwere ndị mmadụ. Onwe onye tụrụ gị chen. Ị kọtụọ dị chen, were egbe kọtụọ dị chen na gbupụ dị chen, nwanne enwe onye tụrụ gị chen, igburu onye be ya isi. Pụta onwe onye tụrụ gị chen, ị pụọ n'iro. Ụmụ mmadụ na-enwe ihe ha mere gị. Isi na they must go and sit at home. Onye ka na-eme igbuo nwanne kekwere ihe Igbo. Ndị Igbo ọ dị ebe a, ọ dị ebe a. Ọ dị ebe a. Ihe niile a ndị Igbo ma ibu mmiri ndị Igbo na-ekwu okwu esi mpụ mmiri na avarice, because ibu mmiri Igbo ibu onye bụ mmiri, onye bụ ibu. Avarice bụ oke ọchịchọ anya ukwu. Ke ihe ị na-eje na mmiri ga na-egbu onwe gị oge. Ịgwa na imesie ihe ahụ ibe na mmiri, ewu na inwego avarice, you can still onye rere nkịta goro enwe ihe duka nọkwa be. Avarice bụ ibu mmiri. That is why nji sị gị na unless you follow ndozi ọdịnala enwere ebe ị na-eje, because this is only knowledge from heaven. Ị mara ihe bụ avarice na ndụ gị, mana ị ga-eje na mmiri je saa arụ were ebiri nọrọ onwe te na mmiri were ebiri krokodil ya erie. Isi na ibu onye ibu mmiri pụtakwa ihe na-ebe na na-ebekwe. Nwanne nwere ezigbo dibịa ịma ndị njere eje ha eriri meri nwanne enwere onye ọzọ ịma biko na-enwe ihe na-eme na-aga aga. Lee n'anya nke ihe ị ga-esi eme ga-esi aga with this mindset. With this your mindset enwere ihe ị ga-eme ga-aga aga. Mba nwanne, ihe ọjọọ dị n'ụwa. Ọ bụrụ na ndị our men, strong men nwụfusie, mgbe ndị iro ga-abịara anyị ọgụ, nwere ihe anyị ga-eme. A sị na gbuo dike mgbe ihe eji achọ dike ruo. Ụmụaka a na-anwụ na bụkwa ndị anyị ga-eje ọgụ ma ọ bụ na ose etie. Mana look at ka ha si anwụ na nkịtị. Ọnwụ na ọgụ okelekwa anya. Ụmụaka a na-anwụ na ụmụ nwaanyị anyị abakwuo na di osokwuo na ha. How do we nna nwanne ọnwụ na etighị ebe ahụ pụta, you will live to regret. You will live to regret. You are youth. Youth will future leaders of tomorrow. Youth will future our youth abago na this thing fully. Na ọ bụrụ sọ na ha abara nwanne onwe onye dị okwehụrụ ọgụ. Abụma na onwe m abụ m onye ọgụ. Gaa jụọ ese. Abụ m onye ọgụ nwanne. I'm ready to start front na anụkwa ọgụ. Achọkwa m ịma. But anaghị m anụ ọgụ ikpe ọmụma. Ịghọtago? Ọwụrụ anaghị m anụ ọgụ na imezie tinyezie ntọala, tinye ọdịnala, tinye omenala. Ịghọtago? Mezie ihe kwesịrị ime. Onye chọzie nwanne anyị na-eme achịpụ ya. Onye chọọ anyị achịpụ ya. Nke a nụnwe iji Christianity, iji Islam, iji Judaism, iji Assemblies of God, iji Grace of God, iji Chukwu Okike Abịama, iji Elohim, iji Eloha. Na nwanne unu gazie na amị ebe a nke ihe nga na-akpọ. I chere na mmadụ ịtọ anụma na-eme apụta na steeti agba ebe agbapụ ọsọ mmadụ 30. Ịma ha many artillery, ịma ha many army nọ na artillery n'Enugu. Ịma ha many army nọ dị. Unu echefugo ihe Obasanjo men na Zaki bịa. Ndị a nwere ike ịbịa echi were ogbunigwe tụsa adị hụrụ awọ mma ma ọkụkọ. Ichefugo Adekunle 67. Anything ma ọkụkọ ma ewu ifuru gbagbuo the whole village. Mgbe ahụ ị ga-apụta na Facebook shout ba, but we told you. Ha ga-eme ya because ị maghị ka ụwa si akpa agba. The same thing ha mere na Iraq. Mgbe Iraq na-eme, ndị otu Iraq a na-aṅụrị mgbe Amerịka na-abịa. Saddam Hussein ga-apụ today now. Ke how market Iraq. Mgbe ha gara Libya, ndị Libya na-aṅụrị Amerịka na-abịa. Libya how market. Ndị a bụ duru mmụọ gbuo mmadụ, duru mmadụ jee mgbarụ. Ndị a bụ duru mmụọ gbuo mmadụ, duru mmadụ jee mgbarụ. Kedu onye n'ime ha ndị a ndị ọcha anụ maka na-ekwu ndị isi anya? Kedu onye n'ime ha na-amaghị na Nigeria bụ ndebe Eliza ka enyere n'aka?
since ihe a na-eme enwere ihe ha kwuru, no, that means o nwere ihe nkata ha na-akpa, because ị maghị ndị Igbo na-enye ndị a nsogbu and ha like here. That means enwere concoction na-aga on and ị ga-afịa in future. Enwere concoction na-aga on about you, ị ga-afụ ihe mere onwe gị, ị ga-afụ ihe mere onwe gị, but until then you cannot believe it. Ị ga-afụ ihe mere onwe gị mgbe ahụ doo gị n'anya by ihe a na-akpa onwe ihe na-happen by imaginary. You just live by imagination. You got to go just imagining. Ihe ọjọọ bụ ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, kpọọ ihe ọjọọ. Don't ever support evil because evil will come to you. Ndị Igbo si na ofu aka rụta mma n'ozu ọhụrụ. No matter who ever commit it, don't support it. A support kwana ihe ọjọọ, a support kwana oge eri isi gị. There is always been vampire on this earth. See, from the beginning there was chaos. In the beginning there was chaos. So you must understand this. Anytime ndị Igbo soak their hands in blood, there is no good thing. Amadioha is whiter than white, purer. So, and the land he loved so much and created, he said here, no innocent will be killed in this land. Human being is humanity. I am the one that goes inside the human being to live. Personally, I live inside man. Amadioha says so. So because of that, whether the person is poor, ignorant, stupid, thou shalt not. Bring them to justice. Bring them to justice. That's na agbakọ aka kwanye mmadụ n'onu. Onwe onye ikpe na-adịrị, onwe ntara adịrị. But if you go and take a life, generational curse you are bringing to yourself. Generational curse you are bringing to yourself. No matter how hard you think you have. Nwanne enweghị obi iberibe ka ị dara. Because you are heartless, you are cruel. Mmadụ one ka ị ga-egbu? How many people are you going to kill? One ka ị ga-egbu? You cannot kill everybody on this earth. Ị gaghị egbu onye ọbụla nọ n'ụwa. Then, if you cannot kill everybody, dike erighị arịrị, naanị ya ga-ebi. Nwanne ị ga-eririri arịrị. Sometimes I understand, but m gwara gị the root cause of your problem is employment. About Nigeria or Nigeria. Igbo, in the beginning, we have Igbo system. Anyị nwere nze, anyị nwere ọzọ, anyị nwere ụmụnna. That means we have a system before. Not about Nigeria or not Nigeria. It's because you don't know. Ịmaghị ebe eniri ozu. Ịmaghị ebe eniri ozu. Na iji system anyị, Nigeria agaghị afọ azụ anya, whether in development, whether in smartness, whether in anything, ha agaghị afọ azụ anya. Because you chose to go inside this ụka ndị bekee, ụka ndị alakụba, ma ndị a na-ekpuru efere tii n'isi kịta asị na ha bụ ndị Juu. All these things you are doing in Igbo land is somebody's property, is inheritance. How are you going to inherit your father's property if you disown your father? How can that work? How can that work? Mmadụ isi adịghị nkọ, nke dị nkọ adị isi. Ndị ọrụ anụ si na ha na-eme omenala Igbo ma ọdịnala Igbo, but ọsọ mgbe ọ bịa na ego, mgbe okwu baa na ego, ọ ebe ha na-adị interested. Because ndị niile na-ekwu ọdịnala, onye ọbụla n'ime ha si na ọ bụghị maka ego ka o ji eme ya bịa ka ikwue. Mmadụ ga-apụtazi ọsị na ya wụzi dibịa. Nwaanyị dibịa bụ masculine, ịgba afa bụ feminine. But today nwaanyị si ya wụ dibịa, nwaanyị bụ ịgba afa, nwaanyị na-agba afa, nwoke bụ dibịa. But now everybody, all masculine and feminine is a symbol. You gotta go, even though na ọwụ ngụnwa bụ ọwụ man bụ feminine, bro feminine principle masculine. That is why father always be a man, because dibia and father means the same thing. So if you go nwaanyị wụ father, the answer is no. Ọ nwoke wụ father. Ị ga-afụ nwaanyị wụ nom, nwaanyị wụ sister a nom. So ọ afa, nwaanyị na-agba afa, nwoke wụ dibia.
but today now just because of money they will say awụ dibia, awụ nka. All those things a na-eme na Facebook na ọkọ maka ego, ọwụ because of na ọ chọrọ ka ịba uru. Nwanne, onye ọbụla na-eme ka ụwa dị mma, anyị chọrọ ya. Ụwa na-achọ ndị ọma, ịghọtago? Ụwa na-achọ ndị ọma. Onye ọbụla na-eme ihe ọma, ọ ihe ụwa na-achọ. Ịchọ ị na-eje ụka, ịchọ ị na-agọ mmụọ, ịchọ ị na-aga sabat, once ị na-eme ihe ọma, ụwa chọrọ gị. Ịghọtara? Ụwa chọrọ gị. Mana the problem bụ ndị ụka niile, ọkwa ha nwa bụ ndị na-eme egbuo mmadụ na streeti, ha pụta na-akụrụ ya aka na-asị na Jizọs Jizọs Jizọs. Ọkwa onye ji uche na-akpọ Jizọs egburu onye anụnwa, nekwa onye egbu na streeti ihe isi ị na-akụ aka, ị na-ejekwa ụka. Nna nwanne kedu ke ihe that is ma onye gburu mmadụ ihe na aka ihe na-akọ somebody died. This man wụ doctor. Ndị mmadụ dị sick nọ n'ụlọ ọgwụ ya nọ under this man's care. Ndị mmadụ nọ n'ụlọ ọgwụ nọ under, God, that this thing is mistakenly done. There should be an apology. There should be demonstration. By without mistaking, just what no purposely did, we condemn it. Doctor, somebody have something to offer in our society and we kill them in whole blood without anything. Now one name where you get say life does not judge this way. No matter what is your grievance, you don't treat people like this because you are still bringing the same thing. You accuse the opposite. You got that? If you want anything in this life, it's between you and Creator. Come with equity, you have justice. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa is between you and God, not me. Ọ bụrụ about nonso is between you and Amadioha. That's all. If you have equity, then justice will prevail. But if somebody will go out and leave the children at home, go out and will not come back. Not this way. One, let us switch and see. Can you never know? Can you never know? Because the worst thing, they tell you that this thing, one peke who invested so much, you know, Chef Gona in 1800, 1900, enwere onye a na-akpọ Royal Niger Company. This Royal Niger Company resere share ya of this Royal Niger Company to Belize government. Everybody knows about this thing. You got to go. So ndị Belize led this thing. Ha resere ndị Belize gorie. And today, ndị Belize na watch gị isi ị na-eme demonstration si na ị ga-destroy company ndị Belize. Ị ga-destroy their company, ha go cash. Nwanne, either you are frustrated in life, you want to commit suicide, you don't know how, you want to drag people with you, or not. Prognisi nwoke anaghị ebu nna ya ụzọ amụdị ọkpara. Ịmakwa na igwe na ya adịghị na were Google na ya adịghị pịa ogbe eruru na Google ịpịa ha na ogosi gị ịpịa ya ogosi obupụtara gị ifu ịpịa amannachi na Google obupụtara gị amannachi. So these people ifili na ha amaghị ebe ị nọ ọ na ha amaghị ihe na-eme. Ifili na ha, that means enwere something you don't know, because ichi na give dog a bad name. Mgbe ndị ame nwere ike ka m gwa gị, for example, ndị ame nwere ike ikpuru kpuchie ihu bịa na ala Igbo na-agbagbusi ndị mmadụ n'ọnụ freedom fighting so that ka ha justify ya the next action. O nwere ihe nyere ndị omume. Believe you me, ndị a ga-esi ebe a na Saudi Arabia ghọọ onye Arab puo afụ ọnụ jee ebe ahụ kpaa ike kpasịa ike na ọkụ na ohuru nke ndị Afghanistan. Anyị eji ndị ka Taliban, ndị Taliban ọ na-agba Drake, Taliban na-agba Drake na-eme jim, Taliban na-eme jim ka onye kuzi n'ime ọhịa ebe ha nọ. Ha nwere jim n'ime ọhịa, ha nwere jim n'ime onye egbe ha ka esi eme jim, mana ha na-eme jim na presidential palace. Buru 2000 moto ndị ame, 2000 moto ndị ame ka ha buru, ndị ame gba nkịtị, ndị ame ka ha buru moto 2000 ndị ame
ndị ama ekwughị okwu, so ịma ha na nwere something is going on, you don't know. Nsogbu adịghị. Ha sị na they want to, ha chọrọ ka ime ka ndị ọzọ na ndị ọzọ will copy from them and do the same thing. Enwere ndị copy from them. Ụnụ ama ha na-emego coup that place ma overthrow the president. Ọ ndị ame ndị a ka ndị gị na ha na-ama n'aka. Ọ ndị a bụ ndị gị na ha na-ama n'aka na ị ga-aga destroy ya company ha maka mmadụ ise ji egbe 5 egbe ise mkpụrụ egbe ise. Mana a sị na ofu aka rụta mma na ozu ọha ọnụ. But by staying silent, ndị Igbo na ana Igbo ebere na-emere unu. Ebere na-emere unu because there is only sun, moon and star in this life. Nweze. So any reaction there is action, any action there is reaction. Anyị nwe amago ebe ihe ndị Igbo ga end up. We know already. But one thing ị na-amaghị because isi adịrọ gị mma bụ na ndị a adịrọ happy with your governors. But you don't use the advantage because isi adịrọ gị mma. Your governors bụ the executive of these companies. They employ them. But executive always, or coach, any coach ọbụla team na-eme mistake, or coach ka a ga-achụ n'ọrụ. Ịghọta? Ndị be Eliza ma ndị Europe, ndị ọcha niile in fact adịrọ happy about those management of their companies. But you did smart. Had it been need smart, use that advantage. Ọwụ na ị chọrọ ịpụ na that country, I know, but you didn't ready to go there. You didn't ready. You didn't ready ịpụ that place. You are just to ịgbagonu somebody nwere desire. But every desire nwere the consequence. For you to be royal, you must be loyal. If you want desire, you must be loyal to somebody who owns the desire. All the whole countries created in this earth today, created by Ndebeliza. So if you want country and you are inside the country Ndebeliza created and they be loyal with them, how are you going to do it? How? That means ọ bụrụ na ịchọ country ka mbosi onye ugwu mara ihe karịa gị ma ndị Igbo si na onye fere eze, ndị ugwu enweghị that language onye fere eze ka eze na-eru. Ndị Igbo nwere ya. Ndị Igbo si na onye fere eze ka eze na-eru. Kedu ihe iji wee hapụ Ndebeliza? Ha escape away from you. Is arrogant. Apart from ike akwụkwọ nonsense, kwụsie rubbish, do you have anything to do to them? The answer is no. Why do you want me to follow you if this man ga-etigbu gị tie gị ezigbo ihe? Ịkwụsiera nonsense o tie gị, so m soro gị mebe iberibe ka o tizie mụ na gị ihe. So m soro sị ka o tizie anyị na-abụ ndị a ga-eti gị ezigbo ihe tike a ga-ahụ. Isere ihe a niile na-eme since asị Amnesty International. Amnesty International, don't see it. Onye bụ Amnesty International? Who created it? Ha ga-abịa na be anyị, ha eweresia mmanụ were everything. Ha gaa na UK, ha ewere ya na-akwụ ndị adụrụ. Ha gaa na Germany, ha ewere na-akwụ ndị adụrụ. Ya na-akpụ ya bụ orikọ. Aweta ndị adụrụ eti ha na adụrụ. Kwụọ ha aga adụrụ every month to exchange that na ha were na gị, so that life will balance the equation. That is why they take refugees. Simple. Onye mmadụ ga-etigbu m, ọ naghị ayọ Chukwu bịa nyere ya aka. Ịghọtago? Ndebeli you are out of because enwere ihe na-azara mmadụ nwere obi ọjọọ. Ịghọtago? Obi ọjọọ ka ị nwere because ọ bụ na obi obi ọjọọ ka ị nwere. Ndebeliza ga-etigbu m gị and ịma na ọha nwere obodo. Ohu ndị ugwu. You are just na-eme ndị ugwu accused for nothing. Ndị a dị innocent nwanne hapụ ndị a. Ọ Ndebeliza nwe obodo, ọ bụrụ ndị ugwu. Ọ bụ ndị ugwu. So if you see na ị gaghị akwari ndị Eliza ugwu, you have to take the consequence. Because mmadụ ma onye karịrị ya. Ndị a na-arụ plane, arụ ụgbọ mmiri, arụ telefon, arụ kọmputa. Gị na ha mụ na ha nwanne. Ọ sị na ọ na-aba araghara esiwe ogologo. Mụ na ha aghaghị. So onweghị ike ị ga-eme Nigeria today. Ọ ha bụ actor. Ha nwa bụ actor. If you want to believe, you believe. If you don't want to believe, onwere ihe ike. Oge a na-asị Nigeria we divide. Onye? When? Where? Who? Onye ga-eme? Jonathan. Ịma ihe mere ji wepụ Jonathan? One thing. Ha ji wepụ Jonathan, only one thing. Ka na-ekwu. Who will do that?
Daman nọ na Owerri Ihedioha win the governor. Ka ihe mere just because all the sympathize to Biafra movement, the next day wepịa from office. Everybody knows this thing na agwụ is open in black and white. Nwe onye kwuru okwu ndị na si na Nigeria will divide. How? Because out of emotion and sentiment, because you have sentiment about this country is not working properly. Eziokwu na it's not working properly because these people, ndị ugwu enweghị tradition nke ha ji enwe culture, ndị Igbo enweghị tradition nke ha ji enwe culture, ọwụ ndị Ejo, ọwụ ndị Benin. Kedu ndị Nigeria nwere tradition and culture? Gwa m. Ha dey celebrate Christmas, oyibo culture. Easter, oyibo culture. Ndị ugwu na-eme Sala, Arabic culture. Ha na-eme Islam, Arabic culture. Ke ndị nke ọzọ ndị na-ekpu ndị a na-ekpu efere n'isi, culture ndị okpukpu na-ekpu efere n'isi. So how can you make Nigeria work? How will Nigeria work? I want to know how. Somebody will just come on Facebook and start making marketing, making comedy. This thing will create how many jobs? All road lead to Aba. All road lead to Aba. After road lead to Aba, how many jobs were created after that? How many Oba people have job after all road 300 cows? Here. All this thing kunu shiabara, chia 300 cows. After everything you see, I tell you that your brain is not working properly. Nothing. How far you guys are Oba? Messi ihe niile. What next? Because you won't get a target. You don't have a target, and they will be until this OG go back to their tradition, which is ndozi ọdịnala si n'eluigwe wetara ha. Ma onye ojii America, ma South Africa, ma Zimbabwe is about ya nature. Ọ bụrụ about Igbo language, Hausa language. Obi gị na-asụ asụ, ọ naghị asụ asụsụ. Obi gị na-asụ asụ. Asụsụ bụ asụsụ, ọ na-asụ asụ. So Igbo put it in perfect form. Ihe anyị na-ekwu okwu ya about asụsụ, which is energy, frequency and vibration. Onye ọbụla nọ n'ụwa nwere ya. So oji nwere ihe ha na vibrate on. So any information si na chọọchị bekee bịa, it can never square into the cycle of the heart. It can. Your cycle of the heart can never, because you can't square a cycle. That is why Ghana dị ụka 500 years. I nwere onye mkpọrọ asị, I said it here. No injustice, no racism, no prejudice, and no tribalism. But truth is truth. Everybody na Africa enwere crude oil, na Nigeria enwere crude oil, na Spain. That means in Nigeria enwere crude oil. Reason why? Because this land has been so years to be able to develop crude oil. Ndị nwere gold is based on the age of that land. Ndị nwere diamond is based on age of that land. That's why iji ebe ọbụla ifuru gold, ha na-ejikarị ezigbo oji. Ebe ọbụla Zimbabwe, Mozambique, all those places nweja gold, ha na-eji ezigbo oji. Ndị nwere crude oil na-adịba more lighter because ndị a etebeghị ezigbo aka. Ndị ikwu ọcha all this East Africa nwesịrị gold. Iwu na ebe a ha na-eji ezigbo otu ụda na-eji ka onye. Ọ na-eche oge the age because gold na-ete ezigbo aka. Gold bụ highest age. So mgbe ọ nwetara akpa na-akpọ diamond ya na-akpa Forensics side Ethiopia ahụ ka afọ ya ebe ahụ nwesịrị those large gold nọ. Igbo ọcha ndị South Africa ha nwere diamond. Ịghọtago ifo ka ha dị, ha anaghị eji ezigbo oji. Nwere ka ha dịcha ka enwe hichaa ahịa na enwe ka a na-esa na ahịa tịa ha na-atị ezigbo ọtịtị. Ịghọtago. So ọ bụ datin bụ ihe iche ihe emecha mmadụ. Ọ dị ka mmadụ onye ojii ṅụọ paracetamol nke ndị bekee rụrụ. Ọ bụghị paracetamol bụ the problem. No, the element in that paracetamol emerie ka ọ nwee ike cure that kind person of that vibration. Because in pharmaceutical company otak a na-arụ ọgwụ based on the vibration or frequency of the consumer. But today now ọgwụ anyị na-use na anyị na-eme import. But ndị agha rụrụ ya based on their population,
arụrụ ya for market, ndị ga consume ya. Consumers ka ha rụrụ ya, ọ bụrụ for gụnwa. You got to go, and therefore the ndị be ha with the consumer, because market bụ goro ị ga-ebugozo nwee indigenous market before external market. I don't have external, because under disappoint is gị ka ekwe ihe ị ga-eme. So ị ga-build the internal market before external market. You got that? So ndị be anyị ha so n'ihe a na-eme atọlụ nwere so n'ihe a na-eme. Number one, ihe ị nwere ka ị ga-eji wee kwụ. You don't base on external. Ihe ọ bụla ị nwere, ndị Igbo na-egbu akwụ ọwụ because of na ha ama ha ka esi anya moto, mba, because ha nwere akwụ. So ihe ha ga-eyuzu bụ ihe ha nwere to generate economy. Na ndị Igbo hapụrụ igbu akwụ gagazie ego olive oil. So that is the problem, and ihe cause that thing because of that ụka bekee ahụ iriri, ụka bekee ahụ iriri. So because once iriri mmụọ ha, iriene mmụọ ha, then irozi ka ụka gị ihe ọbụla ibuzi ndị Afrịka na-atụ gị ụjọ, jụọ gị njọ n'anya, even ọ na-emiri otu a o wepụ mmiri because ọ chọghị ịfụ ihu ya anya, ọ na-efe ya jọrọ njọ. Ndị ojii feel ha jọrọ njọ, most of ndị, that's why bleaching cream ji aga ahịa n'Afrịka, because o feel ya jọrọ njọ, because why o riri onye tara akara ṅụọ akamụ ndị bekee, ọ ga-akwụ ụgwọ. Na ịtara akara bekee ṅụọ akamụ, ị ga-akwụ ụgwọ. So because you don't understand the spirit, this is the way of the spirit. Ihe ọ bụla ị nyere spirit orie, ịghọtaga, asị na onye kwechi ya ekwe, ịgagarisie datị iriri, you don't have economy. Because why? Ebute tomato bender na bute tomato Europe, iburu Europe si na tomato bender adịghị mma. Enwere mbọsị m chọrọ ibute oroma from Africa. Oroma ahụ m chọrọ ibute ka m supply ya company. Amagha m na Nigeria, ndị Europe anaghị ekwe ka ndị Nigeria buru nnipu outside, na-amachie ne. But ọwụ ya problem. The problem bụ onye mụ na ya na-ekwu, ọ sị m na oroma ndị be anyị a na ọ na-ama ụra, na ọ dịghị chọrọ ndị ọcha ga-like ya. Na nwanne chekiri ya, o discourage going first, na oroma ndị be anyị a na-ama ụra, na ọ dịghị nchọ na ndị ọcha ga-like ya. Nna ha, oroma anyị mkpụrụ juru n'ime. That is o burugodo ụzọ ọsọ na oroma ndị ọcha na ọfụ gị na Shoprite, na nwanne ife oroma ịmago nne nwunye dị iche. Ọ sị m nwanne ife oroma ịmago nne nwunye dị iche. Nlegodo anya, that means ihe ọbụla ndị bekee wetara dị oke, ihe ọbụla anyị nwere ntị ya, mana oroma bụ ihe pụrụ onwe ya, na onweghị ihe merie o ji wee dị inferior ma ọ bụ na o ji wee, ọ sị mba, na nke anụnwa na agago process, na nke ndị ọcha na dilute gị mee something o ji wee dị otu ọ nwezighị mkpụrụ n'ime, na ọ na-atọ ụtọ. Nke anyị nwere mkpụrụ na-ama ụra. So the thing ọ na-ewute, kpọtụ m gwara ha sị ha na economy anyị na-ekwu okwu ya is because esi n'eluigwe, nna agwụ na esiokwu, ọ bụrụ joke, esi n'eluigwe nye anyị ya, ndị a gwara ya otu anyị ga-esi eme ya. Nwanne, number one go the you bụ the journey. The journey is your journey. So ihe ọ bụla ị nwere ka ị ga-eji eme ọgọ. Mmadụ anaghị eji ihe ọ na-enweghị eme ọgọ. Ọwụ na mmanụ nri ka anyị nwere, anyị echekie mmanụ nri a ka dị content. Ọwụ na ọ dị high, anyị reduce ya. Ọwụ na ọ dị low, anyị high ya. That will be the first economy. Ịghọtago? Ọwụ na ya enweghị rice ka anyị riwe ụtara. You don't bring rice. Iri ụtara, ihe ị nwere ka ị ga-eri. Ọwụ na inwe ha akwa egbugba ọtọ, because ọwụ na ọwụ ya, you will grow economy of your enemy. Ndị bekee na-arụ ihe niile a na-arụ, ha na ha consume. Ị gaa na China, ihe niile ha na-arụ, ha na ha consume, ha na-ebu ya jara outside. Che ndị bụ your consumer. Iche na telefon emere ya nyere gị ka i were baa uru? Mba, e nyere gị because no market. Arụrụ ya market ka ị na-ere, a convince gị na ọ dị mma. Telefon enweghị mma ọ dị. Telefon na-egbu anya, telefon na-egbu cells, telefon na-egbu brain, telefon na-eme ihe niile, telefon na-egbu heart. But today we bring it to you and show you how beautiful the telephone ma ijiji n'anya aka otu ọ na-ama n'anya. TV na-egbu anya, TV na-egbu cells, TV na-egbu brain. But all market ha ewetaghị ka ọ dị mma gị. Mana ndị be anyị chere ewetara na ọ dị mma ha.
anyị na-echu mmiri na village eje na stream na natural water agbata mmiri. Instead of us to break this rock and kwee pipe to distribute mmiri to obodo anyị niile, anyị short what okwute down je gbapuo borehole were mineral water container car. Mineral water container car. This thing na-egbu cells akọnsu cancer were na-aṅụ. Hapụzie stream water bụ mineral water. Anyị ga-eje ebe ahụ gbuwa the block donye pipe were mmiri distribute all the whole. Okwute mmiri na-agba mmiri n'ala Igbo ruru 1 million. Every village n'ala Igbo nwere okwute na-agba mmiri, if I'm not mistaken. Every village. Ihe anyị need to expand this thing. Kụnye pipe ebe ahụ mmiri a ga-agbagide forever and ever, ọ naghị agwụ agwụ. Anyị enwe ndị water deposit there. Deposit water anyị ụnụ agbapụta na-agbanye na nnukwu deposit anyị nwere, osi ebe ahụ na-distribute na village. What wrong with that? What is wrong with that? Ga-apụta na Facebook na-egosi m how rich they are. This is private company, you can do it. Ndị mmadụ ga-enye gị ego, onye na-akwụ ụgwọ mmiri kọtụọ mmiri. Buhari ọgasị nwere ka gbasa Buhari je na village what onwe na village anyị anọ m otu anyị nwere mmiri na village. This thing na agwagado na village anyị before amaghị m ebe 80s I think so. Ebe 80s enwere boho n'ime ya adị anyị, o si n'irobe n'ime ya adị anyị, ọ dị n'ihu eke dị n'ihu eke dị dịkwa mpa isi ebe adọta n'ime ya adị. For telephone na village anyị before 80s anyị nwere phone na village 80s, phone a na-efe na ntị 80s. Nigeria akwụsịghị ya eji ikwu na ndị be anya sị Nigeria na nwanne. There is difference between business. If you go and because you convince is conviction, you got to go is conviction. You convince go onwe gị that na the problem is Nigerian problem. Now you are convincing yourself that it is because it's about commerce. This is commerce because ndị na-create ọrụ, people who ndị be anyị adịrọ used to production, they are used to buy and selling, so they go to capital city or city ebe nwere population because of the base in commerce, buying and selling. That's why Igbo don't have employment. Had it been na ndị be anyị nọ into production, that means ana Igbo ga-adị because ana Igbo dị anyị cheap for labor. We have cheap labor, we have cheap land, we have resources. So ana Igbo dị anyị okay. That is why ndị ndozi ọdụma ji na nọ na ana Igbo ka everything anyị ga-adị. All the whole companies anyị ga-arụ n'ụwa na ana Igbo ka anyị ga-arụ ya. Why? Because anyị nwere workers, cheap work. Ọ ga-adịrị anyị easy even the logs amụnya na-akpọ ya bụ to move. Anyị need ihe ụgba Lagos be bribe from Abeokuta to Asaba. Mba, anyị nwegodi consumption na ana Igbo at least 40% of ihe anyị na anyị consume na ana Igbo anyị produce onye before anyị ekwubezi okwu outside agazi Lagos ma ọ bụzi Abuja ma ọ bụzi Ghana ma ọ bụzi Cotonou. You so that all this bribe na-enye na road to Lagos ma ihe niile ịnụ ihe a na-ekwu ebe a, don't try it because you cannot work because business enwere so many processes. You business abụrụ just doing business. Business nwere department, business nwere admin, business nwere plan, business nwere market, business there's so many about businesses, so you must understand them to do that. Ụka anyị nụ na ndozi ọdịnala na-ekwu ije bido echi isi na onye nyere ego bidoro chi fish pond na orie na ego ozi orie na ego fish pond o nyere ya ọwụghị otu aha ka esi eme nwanne. Something is done by onwere people they capable of doing something because something enwere ha nwere relation with earth. Ala anụ nwefere ebe a bụ a force or mother. You got to go. She nurtures. So o nwere ndị o choose differently. Production abụrụ buying and selling. To be a producer na-produce ihe, a company owner, you ga-enwe relationship with the earth. You must be chosen. If not, that company will not last. Try it. Try it. You got to go try if na ọ gaghị last. Imesi ego ga na all the whole thing gaghị aga. You got to go. Unless nwere something that is life chọrọ ichi onye ahụ wee mee.
because the same way life create fruit, mkpụrụ isi, create fish, create goat, the same way life create somebody that will come and help people. Life na-eme all those things, nwere something, nothing new here. So if anyị na-ekwu ihe anyị na-ekwu, don't think na anyị gara na anyị gara gị ego. If we na-eme ihe without na mmadụ ego, mba, that means there is something different n'ihe anyị na-eme. Anyị bụrụ na anyị nwere business, so if we go to business, ị gaghị afụ anyị ebe a. If I want to do time for business, I will make a very good video specifically for the business, tinye na another side, the boost onye ọ gawa there. So ọ bụghị ebe a ka m ga-anọ na-eme. Ọ bụrụ na mme nchọ business of ma ha nọ here, I will be a different place. I will be ma ha nọ here. I will make video, edit the video, then put it in my business page, boost onye nwere ike ịnụ say, no, this guy na-ekwu ihe a, ọ na-ekwuzikwa ihe ọzọ. Yes, because nke ahụ business, ihe nọ ebe ahụ for agụgụ ụmụnne. So ọ bụrụ the same thing. Imekweche na otu anụnwụnụ dị go used to ego echekwa na anyị nwa na onwe anyị bịara the same thing. Ọ bụrụ ihe anyị bịara. Ihe anyị bịara bụ the land, the heaven on earth. Ana pọpọ ala Igbo enyere anyị, that is obedi aka, virgin land. Unu ekwuru maka ihe na-eme ebe a today. Everything must pass through fire. Ndị agha nọ ebe ahụ ha crude oil, so they must be refined. Ma onye na-agba agba ma onye na-agba agba, aka nri kwụ aka ebe akwụ aka nri. Ma onye na-agba agba ma onye a ga-agba agba, akwabeghị ya ozu akwabeghị ya, akwabụ na amụbeghị mma amụbeghị ozu ahụ amụbeghị ya, mma ahụ amụbeghị ya amụ. Mma adịghị nkọ, mma dị nkọ adị isi, nke dị isi adị nkọ. Ịghọtago? So ha na-abụ ga-akwụ onwe ha ka a sị m ụlọ n'ala Igbo a ga-akwụọ ya kwa ụkwa. Akwụsịa ya after the rain comes sunshine. Ịghọtago? O nwere ihe ga-eme. Sometimes ị nwere ike ị na-aga na steeti fụ ndị abụọ egbe, nwere ihe a ga-eme. Sometimes ị ga na-aga ụta ịfụ ha agbatuo gị. Ọ bụrụ onye ọbụla ka a ga-egbu, ọ bụrụ onye ọbụla ga-survive, ọ bụrụ onye ọbụla ga-anwụkwa. No way, time, always history to be remembered na life. And I'm the source. I know the source of the problem. I'm ebe ha si wee bido, mana ka o si wee bido. Maka anyị na-afụ n'ife afụ na nzuzo. Anyị bụ oje na mmụọ. Anyị na-afụ n'ife afụ na nzuzo. Anyị makwa na ihe onye agha bidoro ihe agha ji wee mee ya. Ọkwa na ala anụmanụ na-ekwu okwu ya, na-atụlite ndị arụ. Ọ ya na-akpọpụta everybody. Tụlitebe ha o, ala tụlitebe ha o, ma ndị na-eme njọ ma ndị na-eme mma. Ọ sị gị, I will gather them up and destroy them. Ọ bụghị onye ọbụla ga-abata the movement. No, o nwere ndị ga-ebu egbe, nwee ndị a ga-agbagbo. O nwere ndị na-agaghị ebu egbe, mana ha ga-abụ victim ndị ga-ebu egbe. Ala tụlitebe ha o, ma ndị na-eme njọ ma ndị na-eme mma. Ala tụlitebe nụ ha o. Ọkwa kpọpụtara anyị nwa. Ọkwa dịsị ma ala kpọpụtara anyị. Anyị na-agba egbe, anyị na-egbu mmadụ. Kwe anyị na-ekwu. Ọkwa dịsị ma ala aha kpọpụtara anyị, anyị na-ekwu ihe. A sị gị, nwanne, emenyere nwa ogbugbu, emenyere nwa nọsi ike. Egbere ebe ọ bụrụ the other side ruru gị, isi all freedom fighting bụ ihe ruru gị. So wade, go. Bịakwana ekwuche m ntị ihe. Ọkwa mbọsị ya nwe ka o siri ghara ịdị gị na mma, gbaba m isi na mba. Ọwụ na ebe aha ruru gị nwanne, n'ime mmụọ na eziokwu, go. Nsogbu adị. Ọkwa nna ebe a ruru gị, daba. Ịghọta m. A sị na ekere ọrụ eke. Ọ mmadụ polisi, ọ mmadụ amị. Ndị amị na-eje ajakwa agha gbusie ndị mmadụ, mana ha chụzuru iri ije agha ịnụ agha. So ọwụ na mmadụ si ya chụzuru ịga the other side, go. Sọsọ advice ndị na-enye bụ unu akwakọ na-egbu ndị aka ha dị ọcha. Mba, nwa enwe ihe o mere gị ka ị na-egbukwere ndị nwa onye si ga-eje n'agha ihe ị chụzuru na your life, ị chụzuru, that is your choice. But ihe isa n'anya, ịghọtago, ihe isa n'anya. Anyị nwe na ọnwa anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. Ịgbasi ọsọ ego maịlị, maka anyị nwe na onwe anyị ihe na-agbụrụ Igbo. Enweghị m ike iwetakwa ihe a na-eme bapụta ihe kweda side, is impossible. So na-ekwu feel kwere ọdịnala Igbo ga-emesịa bụrụ ihe ndị no. Is a one word, is a one ọdịnala Igbo bụ one information for everybody. Mana n'ịjọ ha ga-akpọ ya afa ya,
ha ga-akpọ ya ka ihe a na-akpọ ya na-ejọ ka ọ na-ede atị na-akpọkọ n'ọdịnala because olu eji akọrọptụ ya. Kedu ihe ụnụ na-akpọ ọdịnala na ijọ ma ọ na ọdịnala? Anyị ewu ndị Igbo. Ị chọrọ iwe onye Igbo ikwere n'ihe otu kwuru bata. Ị chọrọ iso ọdịnala Igbo ị chọrọ iso bata. Ọkwa ha nke oruo echi, achọkwa ha m nke oruo echi, mmadụ pụtazi pastọ pụtazie ọzọkwa na Njọkụ bụ onye Bini ka otu de na asị na ndị Ọnịcha si Bini wee bịa ịghọtago. ndị Ndoni si na ha ndị Rivers steeti, Egboma si na ha ndị Rivers steeti. Anyị achọkwa ụdị ha. Ọwụ na ọsụsụ Imo steeti fọrọ anyị dị na ya manụ Imo steeti wu ndị Igbo, ndị ọzọ achọghị ịwụ ndị Igbo mgbe ha jebe. Ọwụ na Enugu chọrọ ịba n'ugwu Awụsa ha jebe. Mgbe ndị okpu gara Palestine agụrụ anyị, ha gụrụ sụsọ how many thousand plots, very small plots, even na Haifa, all the Jerusalem na Haifa. Today now go there, ha nwe all those places. Nsogbu adịghị. Ọwụ na Imo steeti bụ ihe ruoro anyị nye anyị 10 years, all of you will beg to get bịa na Igbo biri because anyị ma ihe anyị na-ekwu. Anyị ma ihe anyị na-ekwu nwanne. Ngwa gị kwere ọhụ because of na anyị nọ ebe a bụ na enwe ihe anyị na-eme. Anyị nọ ọrụ, some people nọ here mana anyị nọ ọrụ since for 2 years now. Anyị nọ n'ọrụ, anyị nọ n'ọrụ for 2 years now non-stop. Jena anyị na-eme competition, abịaghị ekewara gị ihe anyị na-eme. Anyị ga-etrain teacher ndozi ọdịnala ga-enwe teacher, ndozi ọdịnala ga-enwe business consultants, ndozi ọdịnala ga-enwe coach for our religious principle because we must coach the people, the participants. You don't do something you don't know. You must do what you know. You gaghị eme ihe na-amaghị. Ime ihe na-amaghị iburu okoko n'iberibe ewere gị na-ayarị ụka. Ọ bụrụ na ị kaghị ụka will transformation and transmutation. You must transform your mind. You are going nowhere. You will become cruel like those people. Iso ha support ha. O nwere ndị na-support ndị a na-ebu egbe because onwe heart ibu egbe ma no support. That means all the same thing. Bird of the same feather. Bird of the same feathers. Yes. Awe ga-arụ anyị Igbo ka ọrụ Japan isi mba na ga destroy Nigeria. Go destroy it na aka mmadụ ga-esi eme. Ụmụ ibe. Nna m je taa kwa na Friday nwanne. Let me go. Ala na time agadara m ka m bịakwa na ụmụ Igbo. Ọ adịba leta.